ozugbo ka hapụ ime mebi nsọ ahụ a nwere ụmụ nwaanyị nwekwa ezigbo ọnụ echi ịma na ụmụ nwaanyị nwere ọnụ were ụmụada wee maa atụ kịta anụ a ụmụ nwaanyị nwekwa ọnụ n'ala Igbo ebe ọzọ bụkwa na nke ị na-ekwu a na-ekwu okwu ụmụ nwaanyị eti n'ọnụ asịkwa nkwuo mma asị na ọtụtụ mgbe ọ bụchara ihe ọjọọ maka na ịmụ ụmụ nwaanyị na-ekwuka ọtọ onwe ike oti ọnụ ya agasasị ihe obido kọba ọnụ obido ịmara ụdị mana okwu ụmụ nwaanyị ọ ga-abụ aga ọgbakọ na eche ka o kwuo okwu maka na ọ ma ihe ọ na-ekwu daalụ ọ ka nsi wee chee Chioma enwere afa ndị Igbo na-azasị ekwesịkwa ineba anya na ya ma ọ bụ wepụ ewepụ dịka afa ụmụ nwaanyị na-aza kwa mgbe enwe nke a na-akpọ Nkechi nyere ọmalịcha afa enwe prọfesọ nọ na Unizik, I wouldn't call her name. She says something about the name. Ke he wata by nabo afa Nkechi nyere ganiru Nkechi nyere ka mma oyi ọ bụ ọ maka na akpọrọ ihe n'isi o nwere ike ọ bụ na enube ịma na onye abala afa tonyite ọjụọ ive emeju ebe anya afa gịnị ka o kwuru nyanwa na onwe ya kwuru ọ na-abụkarị famili na-achọ nwoke enye ha nwaanyị ọ sị na nka Nkechi nyere m ịghọtago na Nkechi nyere m nọ nke a ka Chukwu nyere m which na ịma na isi nọ nke a ka enye gị ọ ya bụ na nne ya na nne ya nwere aṅụrị na enyekwara ya enyere ha ọmarịcha nwa Nkechi nyere mba Nkechi nyere m dịka option is more like akwa nke a ka enye m o do you get it? It's not something imeji a wee compare ada ba nwoke afa the option like ịnụ nwaanyị bụ ife ikwesị ịma na ezinụlọ mgbe ochie ọ bụrụkwa sọ ndị be anyị mere ihe nwoke ahụ ndị China kịta na-emekwa ihe nwoke nwaanyị ahụ ihe a na-akpọ ya bụ John na Chinwe ha na-etinyere ụmụ ihe mụta nwoke ahụ ha na-etinyere ya anya ọfụma kwa ka ndị Igbo ọkwa obodo na-emegasị na ihe mebụ na abịa n'ogbe ha ga na-ekwujọ nwaanyị amụ a na-amụ nwoke sọ nwaanyị ka ọ na-amụ ka nwaanyị ala akọje nwaanyị mmadụ mụọ nwa ọba ya Nkechi nyere m ihe ọsọkwa gị na-ekwu ọchị nyere m ya ọ bụghị ajọ mmụọ nyere m ya mma eku nwa m na ọchị nyere m ya ọ bụghị ihe ọjọọ ọ